Ezumezu ọra mmanụ na obi ezumezu ezi nwa na-edo ekenekwa m n'ụbọchị taata bụ ahịa nkwọ. Anyị ekenekwa anyanwụ na agbara, kene aja na kene mmiri, kene eku, kene ezumezu. Ezumezu alụ bi na-agụ, anyị ekene ụnụ. Ndị mmiri anyị ekenekwa ụnụ. Mmụọ nwoke nọ na mmiri anyị ekene, mmụọ nwaanyị nọ na mmiri anyị ekene, otu niile nọ na mmiri anyị ekene zuo ụnụ. Anyị abịakwa na ọzọ n'ụbọchị taata bụ ahịa nkwọ, ma ya bụ nkwọ sara aka na obi ezumezu ezi nwa na-edo. Anyị abịara n'ụbọchị taata ka anyị bekwa unu ka anyị si ada ebekwa unu. Dọọnụ na anyị kwadokwala ọfụma wee bịakwa taata dịka o si ada adịba. Ọra mmụọ anyị kenere ụnụ, anyanwụ na agbara anyị kenere ụnụ. Dọọnụ n'ọkwa na ihe ndị a niile ka anyị ji wee bịa n'ụbọchị taata na anyanwụ nkwọsara aka taata. A sị na onye a na-ekwanụ nwere ife ọ na-eme. Ọkwanụ mmụọ lụkarịa ori karịa. Ọ mmụọ lụkarịa ori karịa. Ọ na mmụọ lụkarịa ori karịa. Anyị abịa na taata egwu m sị na ọ na-akwa n'ife ntị na-ata agwụ na ọ na-akwa na-ezu ike. Ndị mmiri anyị ekene ụnụ. Ọra mmụọ niile ọ na obi anyị ekene. Ogwu urudu na anyị ekenekwa ogwu nne nwaanyị. Anyị ekenekwa udo, kene ngene, kene ụlọ asị, kene akpụ ọkalete, kene ndị ichie, kene aja anị Igbo niile. Ohu mmụọ na nnụ mmụọ anyị Igbo ji wee biri, anyị ekene ụnụ. Dọọnụ na ekwa na ihe anyị ji n'aka wee bịa taata, anyị bụ efere n'aka, ọjị dị ya, nzu dị ya, edo dị ya, akwa dị ya. Anyị jikwa ihe ndị ọzọ wee bịa na ya nkwọsara aka taata. Ebu m mkpa dị iche iche wee bịa n'ụbọchị taata, ma n'isi ezinụlọ, ma n'isi ndị niile na-eso ya na nkwọsara aka taata, ma n'isi ụmụ obi ezumezu ezi nwa ya na-edo niile, n'ọkwa mụ uchi nọ nso bụ ezi nwa ya na-edo na-ekwu bụ aka ji ọfọ ogwu udo. Agba m ndị a niile na-eso ya na nkwọsara aka taata, ndị a niile na-agọpụtara afa ha n'iru ọnụ taata. Agbatara mfa na osimiri taa, agbatara mfa n'iru ọnụ taata. Biko ka a bịa nara amara, ka a bịa nara ngọzi, ka a bịa nara ike, ka a bịa dọrọ ike wee na-emekwa nke anyị na-eme. A sị m biko nekwasịrị nwoke anya, nekwasịrị nwaanyị anya, bụ ndị niile bịa na obi na asara aka taata, ndị niile sọmitiri afa fa na petitions fa na ya bụ nkwọsara aka nke anyị na-eme n'ụbọchị taata. N'ụbọchị taata bụ 19th of January 2026. Anyị abịakwana ka anyị si abịa wee na-ayọ n'udo ọnụ. A sị m ihe ọbụla onye na-ayọ na nkwọsara aka taata ya rute ya aka, ma nwoke ma nwaanyị. Nwoke yọ ya nyọta, nwaanyị yọ ya nyọta. Nekwa na ọka ife anyị mụnyesịrị, nekwa na isensị anyị mụnyesịrị ọnụ. Anyị kwụsị biko na konu wepụla anyị ihe ịkwụ ụzọ ọchịchịrị na ndụ. Ihe ọbụla bụ ihe eji eje ana, ihe ọbụla bụ ihe echeta ebe, ihe ọbụla bụ ife mkpọchi ụzọ n'ụzọ abụ n'ụzọ. A sị m biko na konu wepụla ya n'ụbọchị taata ma mee ka ọ dị mma. Ndị niile ndị na-eso ya na nkwọsara aka taata, ọkwa na ihe ha ji wee bịa. A sị na ihe nkịta ji eso onye akwụ ụkwụ na ọnyụ anyụ na ya agba agbọ. Agwa m na mmiri bụkwa na ife ọma, na mmiri bụ ndụ, na nwoke chọrọ ndụ, nwaanyị chọrọ ndụ. Nwoke chọrọ awele, nwaanyị chọrọ awele, maka na mmiri bụ awele. O nwere ihe ọma kọrọ na mmiri. Ọra mmụọ nọ na obi ezumezu ezi nwa ya na-edo ebe ka ụmụ n'ụbọchị taata, n'isi nwoke n'isi nwaanyị, bụ ndị na-eso ya na nkwọsara aka. O nwere ndị beela akwa nwa wee bịa si biko na konu kunye ha nwa. O nwere ndị beela akwa ego wee bịa si biko na konu tinyere ha aka n'ife fa na-eme, mepere ha ụzọ ego, ụzọ akụ na ụba. N'ọkwanụ mmụọ na-aba ọgaranya. Ndị iru afefe kpọchiri akpọchi, ndị ifefa na-eme na-ada aga, biko na konu nye aka mee ka o bido gaba. Gbaa isi a n'ụzọ niile chiri echi, n'isi nwoke na n'isi nwaanyị. Onye akpọsa anya lepụ. A sị m na wepụ ihe nse ka wepụ na ife uke, ife akụkọ ọjọọ na ya achọghọ ya achọ. Ife ọbụla bụ ife ike, ife anya mmiri, a sị m na gbokapụla ya site na njasara aka nke taata, n'isi nwoke na n'isi nwaanyị. Ọ nwekwara ụmụ nwaanyị bịa na asara aka taata, ifefa na-ayọ bụ maka alụmdi, na ha chọrọ ije ije dị wee na-asị ụnụ biko na konu mepere ha ụzọ. Aka ọbụla bụ aka ji nwoke, aka ọbụla bụ aka ji nwaanyị, biko ka ọ haa ya. Nwata nwaanyị ọbụla na-eso ya na asara aka taata, ọ bụ na mkpadoro ya bụ ije ije dị, biko na asị m nye aka mepere ya ụzọ, wetara ya nwoke bụ nke ya. Nwoke ya na-eyi ebi n'udo, bie ndụ ogologo na arụsiri ike, mụta ozu nwoke, mụta ozu nwaanyị, adụ ndụ, build family. Ọ ihe anyị na-ekwu okwu ya, biko udo na ọṅụ adị.
mezuo ya bụ nwata nwaanyị ọchịchị obi ya bụ onye ji mkpa gbasara iji ije dị wee bịa n'ụbọchị taata na ya bụ nkwasara aka. Ife zikwa n'ike bụ mmụọ na-eme ya ọdụ mfe. A sị m ọnụ biko ndị agbara ọchụ ka ọ wụcha ahụ ọchụ n'ọkwa na mmiri ka anyị nọ, na mmiri ka anyị bịara. Ọwa obi ndị mmiri ka anyị nọ na ya na mụnwa bụ Chinonso na-ayọ n'ụbọchị taata ndị mmiri biko ka ọ wụcha anyị ka anyị dị ọcha mana mmụọ mana mmadụ, ka ife ọma wee na-emela anyị. Ana m agwa ọnụ taata na ya bụ nkwasara aka nke taata wee na-asụ m biko na ajọ okwu niile nwoke maọbụ nwaanyị kwuru n'isi anyị ka ọnụ kachaa ya, ka ọnụ wụchapụ ya. Ọkwa na mmiri ka eji awụchapụ ife ruru onye ọdụ ọcha. Ntaji anya mmụọ, ntaji anya mmadụ. O nwere ụfọdụ ụmụ obi ezumezu ezi nwa ya na-edo. O nwere ụfọdụ ndị na-eso ya na nkwasara aka taata, ọ bụ na ndị ilo na-agba mgba. Ndị ilo ọfọ na ha na-aga n'iru wee na-asị ọ maka gịnị ka o eji wee bụrụ fa. Wee na-agwa ọnụ bụ ala mmụọ nọ n'obi ya n'ụbọchị taata. Ndị dị otu anụ a na-agba ụmụ obi ezumezu ezi nwa ya na-edo mgba, na-agba ndị na-eso ya na nkwasara aka taata mgba. A sị m nje shie efe ọnụ n'ala. A sị m were ọfa n'oge wee tidofa. Ana nyido ajọ mmụọ, nyido ajọ mmadụ. O nwere ndị ọwụ na-amoosu na-enye nsogbu. Ife ọ na ihe na-ebute nyaba amoosu a ka anyị na-ekwu taata ka ọ bịa na njedebe. Ana m ekwusị izu ọjọọ niile mmụọ maọbụ mmadụ, nwoke ma nwaanyị na-agba n'isi nwa obi ezumezu ezi nwa ya na-edo, n'isi ndị niile na-eso ya na nkwasara aka taata. Izu ọjọọ niile ahụ ya daa mmiri ka mmiri hụchapụ ya nọ ihe m na-ekwu okwu ya. Wee na-asị ọnụ biko na ndụ nwoke ya ejupụta n'ife ọma, ndụ nwaanyị ya ejupụta n'ife ọma, maka na ọkwa na mmiri zosara ana wee mepụtawa ife dị mma. Ọwụ mmiri zosara ana wee mepụtawa ukwu isi, mepụtawa ahịhịa dị iche iche, mepụtawa nri a na-eri. Egwu nsị na ndụ nwoke ya ejupụta n'ife ọma, ndụ nwaanyị ga-ejupụta n'ife ọma bụ ndị niile na-eso ya na ya bụ nkwasara aka n'ụbọchị taata. Wee na ife ọma wee wujupụta ya ahụ ma wepụ na ajọ ife. O wee ndị bịa sara aka taata wee hụ na ihe ha ji ma wee bịa, mkpa ha bụ wee bịa bụ ndị a na ha bịara ka agwọ ha ọrịa. Wee na-ayọ ọnụ bụ ọla mmụọ nọ n'obi ya biko a sị m nke ya na-alụ ya na-arụsi ike. Ndị na-agwọ ọrịa biko ka ụnụ gwọọ ndị bụ ọrịa wee bịa, ka ụnụ gwọọ ha ọrịa, nye ha arụsiri ike. Ka fa na-adụ na ndụ isi agbụ ma ọ wụrụ nna m. Azị m na wepụ na ibupụ na ibu ndịa. Ka a na-abụ nwoke, ka a na-abụ nwaanyị bịara nkwasara aka taata. Ka a na-abụ nwoke, ka a na-abụ nwaanyị afọ ya dị na nkwasara aka taata. Dịka m na-agọpụtara ọnụ. O wee bụrụ na ife onye ahụ ji wee bịa ahụ na ndịa na-emekpa ya ahụ. A sị m taata anụ na unu ezetu onye bụ ibu ndịa. Ọ bụrụ nwoke bụrụ nwaanyị, ọ bụgodo ndịa ndị dọkịta sị na ha amarọzi ife emerụ biko na asị m ọnụ gwọọ ya. Gwọọ na ya wụ ndịa ka ha nwere onwe ha, ka ha nwee arụ ike gbasie ike. Wee na-asị ụnụ biko o nwee ndị ọ na mkpa ha ji wee bịa taata na saraka anụnwa n'ọwụ mba nke a maọbụ nke ọzọ. O nwee ndị ọ n'ọwụ ụgwọ ka eji fa. Onye ji ụgwọ wee kpechiri ji na anya ya akwụ. Wee na-asị onye ọ mgba ịmara ife ihe eme ka ije mee. Onye a eburukwa na mkpa wee bịakwute na nkwasara aka taata. Wee na-asị m biko ka ụnụ gbuo ọla mmụọ nọ n'obi akụ nje gbatazie anya bụ ụgwọ ahụ, maka na efi enwere ọdịna chi ya na-achụrụ ya ijiji. Onye ahụ na-asị nwoke ibia ịmara ife ihe eme ya. Asị m ọnụ bụ ndị mmiri ọla mmụọ niile ọ n'obi a ezumezu ara obi na-agụ nji eme dibịa. Unu jeje gosi onye ahụ yes na nya wee fi na-enwere ọdịna chi ya na-achụrụ ya ijiji. Asị m nje gbatanya bụ ụgwọ. Jeenụ gbatanya bụ ụgwọ. O nwere ndị ọ na ifefa ji wee bịa taata anụnwa bụ na ori na-ezufa. Asị m ori mmadụ niile taata ka ọ na-abịa na njedebe. Na ndụ ụmụ obi ezumezu ezi nwa ya na-edo, na ndụ ndị niile na-eso ya na nkwasara aka taata. Asị m ihe ọma ha niile zuru n'ori ha na-achịata azụ mmaji. Ihe ọma ha niile furu efu mana mmụọ mana mmadụ ka ọ na-achịata mmaji kwuru mmaji. Asị m ọnụ gọzie nwoke gọzie nwaanyị bụ ndị niile na-eso ya na nkwasara aka taata. Mezuo nwoke mezuo nwaanyị ọchịchị obi ya. Wepụ na ihe ịkụ ọta na ndụ nwoke na ndụ nwaanyị bụ ndị na-eso ya na nkwasara aka taata. Ndị a na-agọpụtasịrị ụnụ afafa n'iru ụnụ. Asị m biko ka ụnụ gọzie fa. Ọ na-akwa na-agụ onye afa chi ya nara akpọ nwata afa chi ya aza ka m na-akpọ afafa n'iru ụnụ n'ụbọchị taata. Asị m biko ka chifa bịa na-ahara oke ndụ, na-ahara oke arụ ike,
na-ahala oke akụ na ụba, na-ahala oke mbunye elu, na-ahala oke ife ọma na ndụfa maka na ọ na-abụ oke ruo onye oruchia ka a na-abụ ndị niile na-agọpụta afafa n'iru na ya nkwasara aka taata asị m biko ife ọma rutefe aka ndụfa ya ejupụta n'ife ọma asị m nwa onye na-ebe akwa taata anụwa na ụnụ eficha ya anya mmiri fichaa na anya mmiri n'anya nwoke n'anya nwaanyị ndị nne na-eso ya na saraka taata n'ọkwa na aja ka a chụwarị wee chụta ife dị mma aja ka eji akwụ ụgwọ mana mmụọ mana mmadụ aja ka eji ebupụ aja ibu wee na-asụ ụnụ biko nke a chụchala aja saraka taata anụwa ka nwoke nwere onwe ka nwaanyị nwere onwe na ihe ọbụla bụ ihe mmekpa ahụ o nwere ndị ọ na ifefa ji wee bịa saraka taata ahụ na agwọrọ fa ọgwụ ọjọọ nke na-arụ ọrụ n'isi fa na-agwọrọ ọgwụ ọjọọ n'isi fa nke na-ekwu okwu ọjọọ n'isi fa taata anụ asị mmadụ bụ ndị mmiri ọra mmụọ nọ n'obi a kunje mebie nya bụ ọgwụ kunje mebie nya bụ ọgwụ maka na ada agwọrọ nwa obi ezumezu ezi nwa na-ede ọgwụ onye ọbụla na-eso ya na nkwasara aka anụnwa ekwu m sị na onwe ha ọgwụ nwa onye ilo gwọrọ n'isi ya adịile maka na ọ nọwo neutralizer of any charm any ọgwụ asị m nje mebie ọgwụ ọjọọ ọbụla nwoke gwọ ọgwụ ọjọọ ọbụla nwaanyị gwọ n'isi nwoke n'isi nwaanyị bụ onye na-eso ya na nkwasara aka taata asị m biko mee ka ọ dị mma wee na-asị ụnụ biko ndị ahụ na-agwara ọgwụ n'isi fa ka nje mebie ya bụ ọgwụ ọjọọ agwọ n'isi nwoke ọgwụ ọjọọ agwọ n'isi nwaanyị asị m nje mebie ya burukwa nya ọgwụ agwụchighara onye gwọrọ ya nụ onye sicha anya dị ya onye techaa ofe nya na-enu nọ ihe mkwuru onye zakwa ife ọjọọ nya kpụrụ ururu kwọcha aka nya bie ya naanị onye gwucha onu n'ọnwụ ya dakpuo n'ime ya onye bacha ajọ nkata ahụ gbudu ya ọ bụ nwoke ọ bụ nwaanyị n'isi ụmụ obi ezumezu ezi nwa na-edo n'isi nwoke n'isi nwaanyị bụ ndị na-eso ya na nkwasara aka taata ekwu m sị na awele ga-adọrọfa ife ọma ya erutefe aka ekwu m sị na onye anyị na-achụ ya ada onye na-achụkwazi anyị adakpuo unu n'ọnwụ maka na ọchụ nwa ọkụkọ nwa ada nwa ọkụkọ nwe ngwongwo ọsọ esi na akwụ nsị n'isi ụmụ obi ezumezu ezi nwa na-edo niile na anyị abụ nnu na asị ada akpọ nnu ekwu na nwoke ga-afụ anyị na nwaanyị ga-afụ anyị n'anya ọnụ nwoke ga-ekwulu anyị ma ọnụ nwaanyị ga-ekwulu anyị mma aka nwoke ga-efeva anyị aka nwaanyị ga-efeva anyị ọwa ọfọ ngọ n'isi m n'isi ezinụlọ m n'isi ndị niile na-eso ya na nkwasara aka taa n'isi ụmụ obi ezumezu ezi nwa na-edo niile ana m echetakwazi ndị na-eso ya na month of January rituals ma ndị nwoke ma ndị nwaanyị amụ na eke amụ n'orie amụ na afọ amụ na nkwa ekwu na ife ọma ya emekwazịrị fa ka ọ gazie ka anyị si wee gọ ọwụ mmepe ụzọ ka m na-ekwu okwe ka anyị mechasịra aka taata ka e nwee massive testimony maka na ọkwa na mmụọ ọrụ karịa ori karịa a sị mụnụ gọzie ụmụ ọnụ gọzie nụ nwoke gọzie nụ nwaanyị bụ ndị bịa n'iru n'ụbọchị taata mezuo nụ fa ọchịchị obi ha ka ọ dị ka anyị si wee kwu ekwu na ya anwụ na ndị ọzọ na-anwụ anya ya efu na ndị ọzọ na-efu na nwụchu na ya efuchi na isi aka gharụ nwa ọfọ na uwe ochi ise ka ọ lee ka anyị si wee gọ ọfọ idide ji awa ana ise